Ndewo, ka imepụtakwa. Ama m na ịdị mma. Daalụ maka isonyekwara n'ụbọchị nke taa na mmiri ndụ kwa ụbọchị. Ka anyị gaa mara ihe Chineke chọrọ ka anyị nụ n'ụbọchị nke taa. Ọ sị, werenụ ekele baa n'ọnụ ụzọ ámá ya niile. Werenụ otuto baa n'ogige ya niile. Keleenụ ya, gọzikwanụ aha ya. Ịma ihe Chineke chọrọ ka ime n'ụbọchị nke taa. Ọ sị gị were ekene baa. Tupu m gaa n'iru ịkọwara gị ihe akwụkwọ nsọ a na-ekwu, achọrọ m ịyọ gị biko, ọ bụrụ na ị ga-etinyere anyị aka na mbinye aka isonyere anyị nke ndị bekee kpọrọ subscribe, biko mee ya ugbu a. Ọ ga-amasịkwa m ma ọ bụrụ na inye anyị ntuli aka ka a kpọọ like iji gosi na ozi a na-emetụta gị. Daalụ. Ka m gụpụtakwa okwu ọzọ tupu m gaa n'iru. Ọ sị, were na ekele baa n'ọnụ ụzọ ámá ya niile. Were na otuto baa n'ogige ya niile. Keleenụ ya, gọzikwanụ aha ya. Abụ ọma isi nke 100 amaokwu nke 4. Abụ ọma 100 amaokwu nke 4. Gịnị ka Chineke na-agwa anyị ebe a n'ụbọchị nke taa? Ọ sị anyị were ekele baa n'ọnụ ụzọ ámá ya niile. Ọ bụrụ na ọnọdụ ọbụla ị nọ na ya, n'agbanyeghị ọnọdụ ọbụla ị furu onwe gị n'ụbọchị nke taa, ana m ewetara gị ozi ọma. Ozi ọma m na-ewetara gị bụ were nsogbu gị debe n'akụ, nyebe Chineke ekene. Ihe a ka Chineke chọrọ ka ime n'ụbọchị nke taa, inye ya ekene. Ị ma na inye Chineke ekene dị ike karịa ikpe ekpere? Ị ma na inye Chineke ekene dị ike karịa ịrịọ ya arịrịọ? Ibute mkpa gị n'iru Chineke. Ọ bụrụ na ị chọọ ka ọ gaa ọsịsọ, nyewe ya ekele. Chineke anyị na-ebuli ndị na-enye ya ekele elu mgbe niile. Onye ọbụla na-enye Chineke ekele na-enweta iru ọma, maka na Chineke, ọ na-amasị ya ma anyị na-enye ya ekele mgbe niile. Inye Chineke ekele ma ihe ndị o mere gị ma ihe ndị ọ ka ga-eme gosiri na ịtụkwasara ya obi. Ị chetara na Jizọs nwere akụkọ ọ kọrọ n'akwụkwọ nsọ, mmadụ 10 agwọrọ ọrịa, naanị otu onye bụ onye na-achịeta bịa nye ekele. O wee were nke a wee gbala anyị atụ. Mgbe onye ahụ machịeta bịa nye ekele, ọ sị ya na ugbu a na ịnwetago ọgwụgwọ nsọ ga-ezugo oke. Ọ sị ya gịnị? Na n'ihi na ọgwụgwọ nsọ gị ezugo oke. Ihe ọ pụtara bụ na ọ bụrụ na Chineke mere gị ihe, inye ya ekele, kwupụta ihe o mere gị, ọ ga-eme ka ihe ahụ o mere gị wudosie ike n'ala ka ọ dịgide. Biko, achọrọ m ịrịọ gị, ọnọdụ ọbụla ịfụ ya bụrụ ka ị hụrụ onwe gị ụbọchị nke taa, were ekele nyebe Chineke. Ụzọ ihe dị iche iche ị ga-eji nye Chineke ekele dị. Nke mbụ bụ na onweghị ọnọdụ ọbụla ị hụrụ onwe gị n'ụbọchị nke taa ka ọ ghara inwe ndị ka mma. O nweghị ọnọdụ ọbụla ị hụrụ onwe gị n'ụbọchị nke taa ka ọ ghara inwe ndị ịka mma. Maka na o nwere ndị na-anọzi n'ala nke dị ndụ. Ya mere, ọ bụrụ na ị hụrụ onwe gị n'ala nke dị ndụ, n'ịdị ndụ, na-anụ ihe a na-ekwu, na-anụ okwu a n'ụbọchị nke taa, meghee ọnụ gị nyebe Chineke ekele. N'ihi na o mere ka ị nọdụ n'ala nke dị ndụ. Akwụkwọ nsọ mere ka anyị mara na ọ bụ naanị ndị dị ndụ na-etoja. Ndị nwụrụ anwụ anaghị etoja. O mekwara ka anyị mara na ihe Chineke ji wee kee mmadụ bụ ka mmadụ nye ya ekele, ka mmadụ na-efe ya, sọpụrụ ya. Ihe ekụziri anyị, akwụkwọ nsọ mere ka anyị mara na onye maka Chineke ji kee mmadụ. Ya ọ bụrụ na ị nọ ndụ na ị daghị enye Chineke ekele, maa na ị daghị emezu ihe a Chineke ji maka ya kee gị. Ka bido nyewe ya ekele ugbu a. Si ya, nna daalụ. Si ya, nna imeela. Si ya, nna ekele dịrị gị, otuto dịrị gị, nsọpụrụ dịrị gị. Tube ya aha niile ị nwere ike ịtụ ya, n'ihi na ọ dị mma. Akwụkwọ nsọ sị n'abụ ọma, Jehova dị mma. Keleenụ Chineke n'ihi na ọ dị mma, n'ihi na ruo mgbe ebighị ebi ka ebere ya dị.
ihe ị ga-eji na-enye Chineke ekele ka nkụ ọ dị ebere. Akwụkwọ nsọ mere ka amara na abụ ndị mmehie, ana onye ọbụla bụ onye mmehie na gịnị na ikpe amago ya, ikpe ọnwụ dị uche onye mmehie. Mana Jizọs bịara nwụọrọ anyị ka anyị wee dị ndụ. Ọbụnagodu naanị nke a zuru iji na-enye ya ekene. Iteta ụra isi, nna ekene dịrị gị n'ihi na abụ m onye mmehie kwesịrị ịnwụ anwụ, mana ị nwụrụ ọnwụ kwesịrị ịnwụ. Ekene dịrị gị. Enwere ndị nọ n'ụlọ ọgwụ ugbu a, ọnọdụ ha ka njọ, nni dị ha ga-eri mana ha ga-etinye nwa ya n'ọnụ rie n'ihi gịnị? N'ihi ahụ esighị ike. Mana ịdị ndụ, buru foonu gị, buru ekwentị gị, mepee na-agụ, na-ege ihe a na-ekwu, nyebe Chineke ekele. Ndị kpuru ìsì na-enye Chineke ekele. Ndị dara ogbi na-enye Chineke ekele. Ọ bụrụza gị bụ onye aka ụkwụ zuru, nyebe Chineke ekele. Keleenụ ja n'ihi na ọ dị mma, n'ihi na ruo mgbe ebighị ebi ka ebere ya dị. Daalụ. Ka ọ dị oge ọzọ, biko ana m asịkwa gị ugbu a, tụsaa ozi a ka ọ bụrụ ihe gị onwe gị na-atụnye iji wee gbasa ozi ọma. Ndewo. Ka ọ dị oge ọzọ.